ndị anụ gị na-akwa o. Ije dị ka ndị nụrụ anụ na-ebe, ka ndị anụ gị na-akwa o. Ije dị ka ndị nụrụ anụ na-ebe, ka ndị anụ gị na-akwa o. Ije dị ka ndị nụrụ anụ na-ebe, ka ndị anụ gị na-akwa. Ije dị n'ọnwụ ndidi. Obi, afọ m. Ọrụkwa. Keke wee chọrọ. Enwe ife chọrọ n'ụlọ a na-adịghị emere gị. Ihe m na-echekwa n'ọnụ gị abụrụ ka ije na-abụ onye ọzọ ọrụ. Ihe m na-echewu nweta ego ka m haziere gị ihe, meziere gị afịa nke ị ga na-azụ afịa nke gị. Ọkwa obere oge ka m chọkwara. Obere oge ka m haziere gị ihe. Mana tupu mgbe ahụ ka m gagodi ga gbaa mbọ chọta ihe m ga na-ahụ. Ịnụgo? Ka o mesịa. Ekwanụ m anya. Kekwa ibute ụdị echiche nke a? Ee, ma m na ịghọtacha. Ije dị n'ọnwụ ndidi. Ije dị ka ndị nụrụ anụ na-ebe, ka ndị anụ gị na-akwa o. Ije dị ka ndị nụrụ anụ na-ebe, ka ndị anụ gị na-akwa o. Nnamdi, ịkwadobe ụka? Oo, gaa kwado n'ụka n'oge adịrọzi. Nne, obi m anọ n'ịga ụka taa. Obi m anọghị ya. Maka gịnịzi? Nne, ike gwụrụ m. Ike gwụrụ m. Ike gwụrụ gị? O ruru ihe ga-eme gị gaa aga ụka, gaa kelee Chineke? Nne, enwere m ike ịnọ n'ime ebe a, n'ọnụ ụlọ m ebe a kpere Chineke. Ihe kakwanụ mkpa wụ obi onye ji ekpere Chineke. Ọ ya ka mkpa. Ọ bụ ofu ihe. Ihe dị iche dịrị na ị gara ụlọ ụka gị na ụmụ Chineke ezukọ kpere Chineke. Ee? I chefugo ihe akwụkwọ nsọ kwuru? Akwụkwọ nsọ kwuru shi gaa hapụkwala nzukọ ụmụ Chineke. Sista Ada, Sista Ada, mụ agaghị aga nzukọ ụmụ Chineke ahụ taa. Mụ agaghị aga nke taa. Ngwa, ka onye ga-ebuzi m aga. Maka Chukwu. Nne ma anya moto, ịma anya ụgbọala. Were kii, ị ga-ebu nwa gị gaa ụka. Nara nụ m ya nụ. Nwaanyị ọma nara m. Mana ngachakwa bata ị agwa m ihe ahụ isiokwu. Nsogbu adịghị. Ịbata, mana ị ga etinye anyị n'ekpere o. Sista Ada, tinyekwa anyị n'ekpere o. Ọ nwechara aka gị sọsọ nwunye ka ọma. Ma ịkpọkwa ya gụọ ya maka Agwa ya na-akwasị. Oge ọbụla ọ na-achọ izukọ m si na ọ gwara hapụ ihe ọgwụ kpọrọ ihe ọzọ. Ka ezi ihe ị na-akwado imezi kịta? Ee, ị na-ajụ m ihe m ga-eme ka ihe mmego. Achọrọ m ya anụ. Hịa! Ọ dị m ọsịsọ. Ị ma na oge adịrọ ọrụ anyị bụ ụmụ nwaanyị. Ọ kara m mma ka anyị chọta nwoke nke m ya ka kwara m mma. Ị na-aga ịchọta nwoke nke gị ka ọ nwoke kwesịrị ịchọta gị? Lekwa anya. M nwoke kịta adịchi ihe afọ. Mba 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 mba. Ah, ekweta m na nke a. Ajụ m ajụ. Bịa gwa gị, ada edie n'iru ha. Ị ga-afụ ya na agwafa. Nke gị ka mma o. Iburugo onwe gị banye n'ụlọ nwoke mara mma. Bịa ngwa gị, fii nwoke ọkụ n'ike. Fii ya ọkụ ka ọ n'oge ọsịsọ. Amaka m ihe ị na-ebe eme. Ọ gịnịkwa? Ka nje, ke ihe ị chọrọ iri. Jee wetara m nri ka nri biko. Ọ nwere ike ị na-ebe eme. Kwuo ihe ị chọrọ. Ị chọrọ ka m kwa aka kịta? Na-aga biko. Ka ihe ị chọrọ iri ka mma nke m na-esi esi biko nke adịrọ m. Ọkwa m na gị so bata ụka bịa ka m gaa kichin biko ebe a na-atụ ụda. Nwa dịchara ee. Too lazy. Fịa. Oh, ị ga-eme ọzọ akwụ na-agụ m o. Nnamdi, ị chetara Nneka enyi m nwaanyị? Nneka, amara m ya ọkwa aka na-ekpu onwe ya n'okwu na-ekwu eri ekwere oge ọbụla. Kekwa ihe o mere? Enyi m nwaanyị adịghị ekwu eri ekwu eri. Amaghị ihe mere ị na-eji anya ahụ nwa. Nwa nwekwana ezigbo nwa ahụ. Ezigbo nwa. Ka gbasara. Ihe mere ya na ya nwoke ezigbo. Ifugo ka o si bụrụ ezigbo mmadụ. Ịnụbeghị ihe na-esele ha. Onye nkọwa. Ngwa kọwalụ m ka m. Kọwaa. Otego kpesawara m na enyi ya nwoke ahụ nwere aka chịchịchị na so onwe ya ka ọ ma ọ dịghị eleta ya anya. Ịma? Ọ gwụchago nnọọ. Ọ gwụchago. Ọ gwụchago na onye ji hapụ nwoke mmadụ. Lee n'otu si kwuchitere nwoke mmadụ. N'ogodo otu si kwuchitere ya. Ọ kwefu na ụmụ nwoke, ụmụ n'ofu ihe. Mba, mba, Ada, agakwana ebe ahụ. Ụmụ nwoke niile abụrụ ofu. Fa bụrụ ofu ma chaa. Chineke kere ụmụ nwoke n'ụdị dị iche iche. Onye ọbụla nwere ka agwa nke ya dị. Ihe awụ na ahụ m nọọ onye Chukwu gọziri agọzi. Ahụ m nọọ onye Chukwu gọziri agọzi inwe onye dịka gị. Ahụ m onye ụwa ọmanụ. Efugo ya. Onye ụwa ọma ka ewu. Ọ na-egosi na ahụ gị n'iwu onye ụwa ọma. Lee ihe m na-ekwu. Lee ihe m na-ekwu maka ụmụ nwoke. Ụmụ nwoke unu na-ekwu ka. Lee gị. Unu niile wụ n'ofu ihe. N'ụwa niile ụmụ nwoke unu wụ n'ofu ihe. Ike agụgụ nke agaghị saa ahụ. Change your world. I'm sorry. I get one out. Ọ bụrụ na ị ji so, ị ga-emere m ofu ihe. Kwuo ihe ị chọrọ ka m mere gị. Ị ga-esizi m n'ehihie. Jebe jee saa ahụ. Jee wụọ arụ gị biko. Ụmụ nwaanyị. Ada, ị nwere ike ikweta na ndị politishan anya sọsọ ife a na-afụtacha n'ọwa ọchịchị agwụchago ego na ikikere. Na nke a dịkwa njọ. Nwanezi n'anya ofu n'ime ha bịa na-ekwu nnọọ n'akwụkwọ na ọ na ndị nke ha enweghị ndọrọ ndọrọ ọchịchị a n'isi ndị mmadụ ga-ada n'ụzọ. Nna ihe ọnwa ara ọgwụgwa Onye onye ha na nnọọ ikikere na ego. Ọ gwụchago. Ya dịkwa njọ. Ya arụ ọgbụgba ahụ ihe a. Adọkwa gị ka m na-agwa gị. Obi m, ka anyị kọọgide akụkọ dị mkpa, hapụ akụkọ ndị na-adọ ọchịchị na ndị ọchịchị na-adọ. Ka anyị kọọ akụkọ dị mkpa, ka anyị kọọ maka fashọn. Ka anyị chọrọ nnọọ ofu isiokwu na fashọn kọọ maka ya. Ka ihe iche maka akwa ụmụ nwaanyị ji agba akwụkwọ. Nke a maka na ọ marụ anyị. Kwa ka ọ dị nwa ahụ. Ee, ebe i kwetara na ọ maka ka anyị kpọzie ndị na-ele ya ka ha wetara ya. Mba, Adamba, ọ bụrụ kịta ị ga-echegodo ọnwụ ihe dị ka ọnwa ọzọ ka anyị kpaa ya akpa. A na-agwa gị maka ihe na-eme n'obodo ibi n'ime ya, ị na-akọ ihe ọzọ. Ije dị ka ndị nụrụ anụ na-ebe, ka ndị anụ gị na-akwa o. Aga m anọ ọdụ. Ọ na mụ na ya nwere ọtụtụ ihe anyị chọrọ ịkpa tupu ọ ga-eji na-achị Abuja. Onye gị na ya na-arụ kemgbe ọ ji abịa? Mụ na ya kwuru n'elekere 10 nke ụtụtụ a. Ana m eche na ọ ga-abịa. Oge anyị atụ mụ na ya soro okwu. Ngwanụ ka m gawazie. Ngwanụ jisike. Kenechara m ya o. Jisike. Ka ọ dị. Kwadokwa anya n'ụzọ o. Oo. Onye, ana m abịa. Nna, ndewo. Aha m bụ Chioma. Abịara m ka anyị kpaa maka ọrụ kima. Mana m atụ anya nwoke mụ na ya kwuru okwu n'ekwentị bụ nọ nso. Ee, asị m ka m jiri aka m bịa ka anyị kpaa ihe banyere ọrụ a. Nsogbu adịghị. Agbalụkwa m maka otu m si wee na-ekwu okwu. Batawa bịa nọrọ ọdụ. Oche nọ. Ije dị ka ndị nụrụ anụ na-ebe, ka ndị anụ gị na-akwa o. Ịma na mụ na nọọsụ ugbo ọnya ka m na-ele anya mana ebe ịbịago. Hey, aunty. N'elu nke a, ọ makakwa. Kedu ife iche? Ọ maka na ihe ahụ ihe ụmụ agbọghọbịa na-eyi kịta. Ka magburu onwe ya. Kama ana m eche na nke ọzọ ya aka mma. Nke a nọ, m na-eche na ọ ya aka mma. Ka ihe iche. Aunty, chetakwanụ na ọmụ a na-eyi ha. Ngwanụ, mebenụ. Ehe, ọkwa n'eziokwu. Nnamdị ọ ka abịa Abuja n'ọnwa nke isii? Amabeghị m maka o nwere nzukọ ọ gara taa. Tọọzụ mgbe ọ batara ka m ga-amata. Ọ dị mma. Ihe mee na akwa ndị a ọ n'ọnwa nke isaa ka ihe enweta ya. Ma ọ bụ na nnata njem, mma anata n'ọnwa nke ka m cherezie gị. M ga-eche mana ka nnene kwuo. Nenebe nnọọ na enwere m ife ọnwa, enwere m afịa mara mma. Ichefuzi na m wa Aunty Dora. Nenebe nnọọ. Ịma na abịa ka gosichaa gị ụmụ ọrụ ndị anyị rụgoro n'oge na-adịbeghị anya. ọrụ a. Ịfụ nka mee nka anyị rụkwa nka. Ka ị na-ekirizi m otu a, ị chọọ m? Aghọtacha m ihe niile ị na-akọwa. M ga-eme ihe ọbụla m ga-eme ọsịsọ ọsịsọ ka anyị afụ na anyị lụrụ ọrụ a. Erubekwana m ebe nke tọkarịsịnụ. Ee, ma gị nọ na-akọwa na ụnụ alụrụ nke a. Ee, ka anyị nọ n'nsogbu anyị werezie otu nsogbu eme nke a, anyị tinye ya na nke a, wetunata aka mee nke ọgbagote agbote ị ga-abata. Otu a ka ị ga-esi wee hazie ya mee ka nke a katụ nke ọzọ. Ngwa ka ọ dị nnọọ. Ị mere ọfụma nnọọ, ji aka gị bịa nnọọ ka anyị hazie ihe ọfụma. Ọ dị mma ka ọ dị ka anyị si kpa. Ihe mere na emechaa m ga-ezitere gị obere ego nke iji bidogodu. Ka dị mma nnọọ. Ịgbanyego nnọọ. Daalụ. Ngwa daalụ nne o. Nnọọ. Ada. Ịbatago. Daalụ. Daalụ nnọọ. Nnọọ. Afọ m na echiche akwalugo gị. Zọchukwu ma ihe ị na-eche. Nnamdi, mụnwa gị tụrụ ashị. Nkwasị m tụrụ go. Ka ihe na-akọwazi. Ọkwa mgbe m na-apụ n'ụtụtụ a, ị gwara m na ụmụ nwoke na-achọta gị onye ọrụ gị, Chinonso. Ọ eziokwu. Nwaanyị efuru ebe a, ọ ya nwa bụ onye isi ụlọ ọrụ ha. Ya nwa jizi aka ya bịa. Nnamdi ashị gị. Obi ka gị nnọọ, iwe kpọta gị nwaanyị n'ụlọ ebe m bi. Ada, kwụsịkwa ya ahụ. Ka ihe na-akọdo ihe a. Na ya ka m gwa gị nke bụ eziokwu. Ka m kwụsị ụtọ gị si wee doo gị anya. Nwata nwaanyị efuru ebe a, enwe ọdị nwaanyị ọ bụ. Mana ka m gwa gị furu na ihe a ka bụ ụlọ m. Ejikwa m ya mere ebe m ji arụ ọrụ. Mba, aghọtacha m ihe ị na-achịkọta. Onye nwe ụlọ, daalụ na mụ na gị na-eke ụlọ. M chọọ ebe m ga-eji mere ụlọ ọrụ nke. Akwalugo mma. Kwetekwa na ihe a m na-agwa gị. Ọ kwanụ ihe gbasara ọrụ ka m na nwa nọ na-akpa. Ọ bụcha na ihe mere ebe a taa. Enwekwana ihe ọzọ, ọsọ ọrụ. Nwa agbọghọ bịa mụọ afọ wee ihe butere ya n'ụlọ a. O nwere ihe o ji bịa n'ụlọ a. Ee? Ifụkwala ekike okenye, ifụkwala ihe oyi. Afụrọ m ya. Afụrụ m ya, mana nke abụọ na ihe m na-enene. Enwekwana ihe m ji akpọrọ. Ọ ya akalụgo mma na ịchọtara ebe ahụ ị ga na-arụ ọrụ ọsịsọ. Ọ ya akakwalụgo mma na ịchọtara ebe ahụ ị ga na-arụ ọrụ ọsịsọ. Maka ihe ụmụ nde a ihe iberibe a m fụrụ taa, chọkwa m ịfụkwa ya ọzọ. Ọ ya aka mma na unu na-eme ya n'azụ m. Na-eme ya ebe ahụ ịchọta ị na-arụ ọrụ, na-emegodo ya n'azụ m. Achọkwa m iji anya m abụọ na-ahụ ihe ndị a m fụrụ taa. Ya nekwa na ihe m na-agwa gị. Ihe na m na-akọ gị nnọọ, ị kwetọrọ n'ime ya. dị m. O wutere m. Obi m. Ịma na mmadụ na-emere ihe ị na-ekpuchigoro ihe ahụ ka ijiji hapụ irisa na ya. Ije dị ka ndị nụrụ anụ na-ebe ka ndị anụ gị na-akwa o. Ada, biko, ị mara na gị na di gị ga-ebi n'udo, ihe niile ndị a gwara gị tinye ya n'omume. Ị ga-ebi ka n'ụlọ di gị. M ga-agbanwe si taa efu, m ga na-ebizu ndụ ọma, m ga-agbanwecha ezi onye nwe anyị na Chineke anyị na nke bi n'eluigwe nwe ohu gị nwata. Ije dị n'ọnwụ ndidi, ije dị n'ọnwụ ndidi, ije dị n'ọnwụ ndidi. Nwada n'ibu nke mụ, ife ga-atọgbela mụ dali. Adamma ọmụ masarụ, biko bịa tienu m obi. Adamma ị na-egbu m ka mmanya, ya mere m ji bịa ka anyị lụọ. Nwata ka agbakala m isi, efuela m ee. Ije dị n'ọnwụ ndidi, ije dị n'ọnwụ ndidi, ije dị n'ọnwụ ndidi. Obi m Nnamdị ọkwa m yọrọ gị ayọ, mezianụ ka ịlụzianụ manụ, ọkwa isi na ị hụrụ m n'anya, mana gịnị jizi nkịta ọnwụ.